I'm gonna go and get out of the premises. I don't know what you need to say. We don't win. What you put on in a Tanaka? I do. I'm not going to get them for saying Wakana. In a Wakan, I can in the Bobra Cat, the back every day. Yeah, no, we are men of dignity. We are back. Yeah, Tronco, macaroni and watch. No, don't book him. No, I'm as in my new leave. I'm a governor. You can leave me a little bomb. No, the one who, and I know, dear. The pass of Mabata, the pass of Mabata, so we don't sleep over no Benez. And Magado Canada's Uji. With the name and I asked them come and them on one or Bulun, Northern Dobron. So you follow the book and go and go when I came last year. I have a meeting. So you can see the everything we make it now. No problem, eh? So you don't have Makande and buy when they toss on our TTI when I'm up buffer. Monday, the Nasa is Macanania. I know them. Okay. Which I'm to work about. Monday, I know them. So can go down a minute. Give due process. We are powerful men of dignity. Due process of a catastrophic experiences cannot countermand of with eco, and because it's a national public speedy. Innovation cannot deliberate from after prodigally water in a kata. I'm going to buy for the giving, but you are calling Abuna. No guy went no more than the 795,000 naira. Wow. I bring out idiot on us for so make a month to do. Make everything. A capital 735,000 naira. A go mona. A go Masalemios and the only spaces in Gassin and Kigo and Bigo Palonia. My aqua Libe, my JJ Roger and Kigo and Barra Libe. Ego Aqua, any Libe, 135,000 naira. Ego Mbaji 55 or put 279,000 plus 135,000. Then we can be Yalaro. If you not woman, now will go do the Jabu logo. I will go by him when I'm present. So after everything, I may go to something the Madonna on the Napoma Jaffa. But now, you fool. So after every expenses in now, come on more Kalekari because of Munai, pay for the 50,000 naira. I want Mamaka. Can you get it? I so you know 50 for laugh. Mbende mana ko nono haba fa nono ma da tanki wajime so fira bo mo na we be na so yisi faka ma wo fa wo mo na aro no o ko so sisi no ye bu akakoro ma le na me nke ma nde esi na me mo ko bashu ma le na me nke so sina abo mo na we go so sia anya ko be na nkadekita. So after everything, after state of the law, everything, you have to give 3,200. Okay, Abuchia. Last year. Ejiro manyam. Ega kita na bolivar brego wa fendi wotara nyelai. Mego watch ni nyelai, mego to nyelai mata ga ndi nyesira ego, ma ndi na bigi wotara ego. Fete ile ka spend kita ko ko su eje. So be everything be ka na buke ego to na abom na December. Ọgwụ kọrọ nnọnụ and nke nna bụ na nna tune of this year ndị anyị kene munu
No, Abuchia. Ndị ba ya kenye m no. No. Ankwụrụ ọtọ kokwu akwụrụ ọtọ. Efigbo. Ọwara mgbe ya rọọsụ Efigbo na-ayọ anyị n'ebe anụnwa na-abụrụ ịwụsala anyị mkpịsị ọdị. Otu aka ọ dị. Ịwụsala anyị pawa n'ichigbogo. Ichigbogo. Otu aka ọ dị. Desala anyị mkpịsị anyị edesina atịzina. Ọwara mgbe ya rịla anyị na-abụrụ n'ichigbogo anyị atịzina anyị. Onye ọsọ ọrịa na-echi ya. Ogbori nwere isi ọ ya bịa. Ọ ya dị ọya ọkụ mma. Ezi ụlọ kike. Sọ́dọ̀ wà jẹ́ ọmọ ìṣẹ́ ẹni. Wọ́n ní àṣẹ ọjọ́ tó ló wù sí wa. Ẹ̀gbọ́n náà ẹ̀gbọ́n náà kígbe náà jẹ́. Bíkọ́ ọmọ náà kẹ́lí kẹ́lẹ́ rẹ̀. Bíkọ́ sọ́dọ̀ kàmbá ẹ̀wọ̀n ni ọmọ gọ́ọ̀mẹ̀ntì. Chairman Amachi. Chairman Duki bẹ́ẹ̀ni bẹ́ẹ̀ni na main space ẹ̀gbọ́n fọ́dọ̀. Chairman Abẹ́sibó Mọ̀lẹ́. Màkìndà kùnà. Ọmọ náà kàfà n'ọmọ náà ẹni tí ní ẹ̀yẹ́ ìtòtí tẹ̀lé. Nàbọ̀nyà. Onye ka HIV njọ. Onye na febe. Ọka nile njọ. Ife kuna hawa gina na ewekuchi igwe, okuchi nwunye igwe. Lego anyị ọgwara anyị. Anyị wa ya zuru igwe. Igwe na-arị arụ. Anyị na-azụ igwe. Anyị wa ya zuru igwe. Anyị na-egwe igwe ọgwa. Ngachara ka mbịasịa. Ọ dị mma kịta na chairman anyị nọ. Igwe anwụrụ. Igwe nwere. Ọ bụ ihe igwe anwụrụ. Mabụkwa onye ọgwụ. Anụsara ya ọgụ. Kedu bụ mma okwu ba? Ọ kwesịrị na ọ na-eme ọfụma. Matụkwa onye ọgwụ ebe ya. Ka ọ bụ onye ọrụ ọnụ. Efigbo! Ya ka mbem. Na abalị chairman mba. Amba yi. Ema dị ka nata nata imori ba na-eme. Ema na ndị niile aka ekpe yi. Ema na onye ọba nene. Ike ya nọ. Ife ndị okwu ebe a bụ na ya wụsala anyị ike n'ala. Ọchịgbogo. Ka itika ka napụta onye apawa. Anyị anapụta onye apawa imori ife a na-agwa yi. A na-agwa gị maka onye a. Ị na-asị gịnị? Ị na-asị na ọ na-achọ ọfụma. Ọ na-achọ ọfụma n'anya o. Ọ na-achọ onye ọfụma. Ịmara onye ọfụma. Ịmara onye ọfụma. Ori bụ ego. Ọla ka mmadụ ba. Ọgwa chairman ị ga na-amụ ụla ibe niile. Oke si eme. Otu a ka o si eme. Nsogbu na ozugbo na anyị na-abụrụ ife na-ebe akwa ozugbo ebe ndị na ahụ. Nna ka afọ na nkigwe. Ka afọ na nkigwe mụrụ otu echi. Ọ gịnị? Ka chute ndị ọ ka chairman na nkigwe ka na tutu na ọmụ ọmụ gịnị? Bịa n'ụlọ. Ọ ka o si. Bịa n'ụlọ. Ọnwụ. Bịa gọdị. Ọdụ anamụ anamụ. Ee. Isa nwunye na-abụ abụ. Na nwunye na-abụ abụ.